Igbo mụrụ nze mụọ ọzọ ọkwa nwanne unu ma bụrụ nwa unu nke njika nwe ha anyị chukwu nwa be anyị nwobushi nwa elele nwa nwachụrụba. Abụ m onye eberi ọmụma, abụ m onye nwa dike omo, eberi ugo, eberi ndị ọma, eberi eji eshi agụ, eberi nwe nne dike omo nwe nne asị nnọchikara m. Ejikwa na ajịrịja mmiri were mara m. Awụ m dibịa, anọkwanụ m na Asaba presently. Ihe njimaka ya wee bịa n'ụbọchị taa ahụ ofu bọdị dị n'agwụ kwesịrị ka enebala anya, nke ọtụtụ ụmụ dibịa ka anyị nwa some of us na-eneghala anya, na-emebikwara n'ife ife. Ọ dị ka na mmadụ bịara na-achọ ihe na-emie, na-eje ote aka, na-eje Igbo, na-eje oru, na-achọ ihe na-emie, were asị na ihe na-emie nọ n'ọbụ ụkwụ, mana ọ kọtaghị ya maọbụ na ọ maghọ ihe ahụ ihe ọ pụtara. Ịbịa n'agwụ, m na-agwa ndị mmadụ agwụ riri nne. Agwụ adịrọ simple ka ndị mmadụ si afịa, maka most people na-ewere agwụ na agwụ dị simple, just jee rụọ agwụ, jee ma agwụ na-akpa onye a, agwụ na-eme nka, they just take it na onwe ha na-eweli ya dịka na something dị common. Agwụ buru ibu, agwụ riri nne. Ife dị na agwụ, you cannot comprehend it at once. Ya bụ one thing you should know. Ihe dị na agwụ, you cannot comprehend it at once. Ihe dị na agwụ, the more you go, the more you learn. Here a little, there a little. Ị na-eme, ị na-azụ agwụ gị. A na-azụ mmụọ azụ, a na-azụ agwụ azụ, mana nke a dị for another day. Okay? Mana ihe m ji maka ya, there's this body of agwụ m chọrọ ikwu okwu ya taa. Ihe ahụ ihe gbasara ụrụ agwụ ma ọ bụ ekwensu agwụ. Somebody chatted m up wee na-ajụ m sị m na o nwere nkụzi somebody kụziri na social media about ụrụ agwụ na ka a si enye agwụ nni, ụrụ agwụ nni. Ụrụ agwụ, gịnị bụ ụrụ agwụ? Kedu ọrụ ụrụ agwụ na-arụ n'agwụ? Kedu ọrụ ọ na-arụ? Kedu ụdị ọrụ ụrụ agwụ na-arụ n'agwụ? Nke ọzọ bụ agwụ niile ọ na-enwe ụrụ agwụ? Meaning almost na eche ịdọ agwụ na ya adọ ụrụ agwụ. Just ka the name si, ka the aha ya si asandụ na ntị, ụrụ, ihe ụrụ ma ọ bụ ekwensu. A na-akpọ ụrụ agwụ ma ọ bụ ekwensu agwụ. So ọjọọ, kedu ihe bụ ụrụ agwụ? Kedu ọrụ ụrụ agwụ na agwụ? 3. Ọwa agwụ niile na-enwe ụrụ agwụ? 4. Kedu ihe ụrụ agwụ a na-enye ya nri? Ụrụ agwụ nwere nri a na-enye ụrụ agwụ? Then ọ bụrụ na o nwere nri a na-enye ụrụ agwụ, kedu nri dị ife a? Kedu ka a si enye ya? Ihe ahụ ajụjụ anọ ọ jụrụ m, and I hope na m enwe the time eje tinyetụ ihe ndị aka, because m nkwucha everything na this teaching online. Mana nke ọbụla gbagwojuru gị anya, ebe ọbụla ị nọ, you can always chat me on WhatsApp 09133656257. Ajịrịja mmiri, chat ya m na WhatsApp. Biko akpọna m akpọ, just drop all message na WhatsApp, whatever ajụjụ ị nwelu mma asa gị. Now let's come to this body of agwụ, ụrụ agwụ. Kedu ihe wụ ụrụ agwụ maọbụ ekwensu agwụ? Now ụrụ agwụ dị ka ị na-anya na mgbe gboo, even ma now, alụsị siri ike, alụsị na-akpa ike na-enwe ihe a na-akpọ ekwensu. Ọ na-enwe ihe a na-akpọ ekwensu. Nke ọ ya bụ attack bịa na dị alụsị.
ọ ekwensu alụsị a bụ ihe ga-repair the attack. For example, na ndị amụsụ bịalụ gbaa ụchụ n'ebe alụsị nọ, ekwensu alụsị a maka asị na ọ dị ka ọ dị kpọba, ọ dị ka ọ dị egolu. Atịtị anwa abịalụnị, ọ ekwensu alụsị a bụ ife ya eme gịnị, ga-ejide ya, ga-atrapụ ya, wee gwabazie onye na-efe dị agwụ, wee gwabazie onye na-efe alụsị na ihe bata anụ na ihe ya eme ka o wee mee gịnị, ka o wee bupi ya. Meaning the attack ama mbịa direct to the alụsị, ekwensu alụsị anwa ya ejide ya. The same thing na aka ekwensu agwụ maọbụ ụrụ agwụ na-eme na agwụ. Ịdọ agwụ, ịrụ agwụ, dọọ ezumezu agwụ. I want to make you understand that ozugbo ịdọrọ ana agwụ, rụọ agwụ, dọtuo ezumezu agwụ, o nwelu ndị nwụrụ anwụ na-abịa ebini bịaba na agwụ a. Ndị nwụrụ anwụ si na ngwuru be nna gị, ndị nwụrụ anwụ bụ ndị mostly even ndị mela agwụ na ngwuru be nna gị nwụrụ anwụ, fa na-abịa na agwụ a ịna oke, and fa bịa na agwụ anwụ ịna oke asị ndị nwụrụ anwụ. Ọ bụrụ na ekwensu agwụ gị adịrọ active to hold them back, ha bịa ha manye aka n'ọfa agwụ iso ezumezu agwụ ndị ọzọ rie oke, and ha manye aka ebe a, the main agwụ gị na onwe ya ji ife mmụọ agwụ gị na onwe ya ji alụ ọrụ mbịa gịnị, ha pụọ, maka ha ma nso ndị nwụrụ anwụ rikọ oke n'ọfọ. Now gịnị wụzọ ọrụ ụrụ agwụ maọbụ ekwensu agwụ na that place? Ụrụ agwụ ya bịa trapụ ọfa, ọ ya bịa jidefa. Onwe ndị na-ekwu okwu asị ịbịa na family ịmụsịa nwa ma ịmụrụ ekperima ma ịmụrụ stubborn child nọ ịmụchabe nwa, maka o nwere ọgụ ya abịabe gị, ọ nke anwa dị stubborn, nke onye sị ka akụkasị onye nwa ya eje kụkasịba afụgodi ọ bịagoro ozugbo ọ drivegodo ndị ọjọọ anwa out. Unu nwa asụ na isi dị unu mma ama mmenwu ya, mana onye nwa na-enwe achọ ka akụkasị onye nwa ga-eje handụl ọnya. Otu a ka ọ dịkwa n'ebe ụrụ agwụ maọbụ ekwensu agwụ nọ. That's number one. Number two, ị na-eji agwụ gị na-azọ ndị mmadụ, ị na-eji agwụ gị na-alụ ọlụ amụsụ, ị na-eji agwụ gị na-anapụta mmadụ ndị eji ndị eji ọgwụ jide, ndị eji amụsụ jide, ndị otu ji agwụ gị, ọfa agwụ ka iji anapụta fa. Ka ị na-anapụta ndị mmadụ na-agbụ, ka ị na-enwe attack, ọrụ agwụ maọbụ ekwensu agwụ, depending ka unu si akpọ ya na side unu. Ọnyanwa na-eme gịnị? Ọnyanwa na trapụ all this attack, ọnyanwa na-ejide ya, ọnyanwa na-emebi ya. So ịlụ agwụ mana idebe ịlụghọ ekwensu agwụ, ikero ekwensu agwụ maọbụ ụrụ agwụ, ozubo oke, ibidobe dibịa. Maka agwụ ga nwere ike ma ya ebini na iche na agwụ ebinie na, mana agwụ anwụ ebini o nwere ike lụsịa dị agwụ achọ ka o binie atịtị aka na ogori ndị nwụrụ anwụ abata na dị agwụ, because inwe agwụ bụ ọgbakọrọ ezumezu mmụọ gị niile na agwụ ka ha na-ezu. That is why inwegodu mmụọ 20 ị na-enye nri as dibịa, ị chọọ ịrụ ọrụ, ọfa agwụ gị ka ị ya eji. Ọfa agwụ ọkọ ya bụ ikwu okwu, ha ncha niile na-atụkọta aka mee ka okwu gị dị ile. Ọ bụrụ ịchọ ịlụ dibịa bezọ na ị nwere mmụọ 20 jebutesi ọfọ 20 na-akụ n'ala ka ọ dị ire. Mba, ọfa agwụ gị anwa represent authority mmụọ gị niile anwa kpọrọ gị, nke na ha na-abụ nwere iyi n'okwu agwụ gị ka fa na-anọ, fa na-ezukọ
okwu agwụ na-abụ ọgbakọrọ ezumezu mmụọ gị niile ebe a ka ha na-eje, and ha anaghị enidi atịtị, ha anaghị enidi aka na ogori, maka aka na ogori na-emebi ife ebe a. So ka ife ihe emelụfa, ihe edebelụfa ụrụ agwụ, ife ọbụla arụrụ arụ na-abịa na-aga chọrọ ịbata n'agwụ, ụrụ agwụ anwa ejidie, ụrụ agwụ anwa chụọ ọnya maọbụ jidie, absorb ọnya awụ ọrụ ụrụ agwụ maọbụ ekwensu agwụ n'ebe agwụ gịdị. Then the other one bụ mmadụ niile, agwụ niile nwere ụrụ agwụ. Ka m si kọwaa na ya doro gị anya na ya ama na agwụ niile nwere ụrụ agwụ. Every agwụ nwere ụrụ agwụ, nwere ekwensu agwụ. You will be doing yourself more harm than good. Ọ bụrụ na ịrụ agwụ ma ịrụghọ ma ikerọ ekwensu agwụ maọbụ ike ụrụ agwụ, ibidobe ọ ya na-enye gị nsogbu. Ọ kwadasị m ụrụ agwụ a ka ọ ya abụ imejọ agwụ. Ọ bụ na agwụ kpọrọ gị oku na-akpọrọ gị ọrụ, ịjụ na ịma mmie, ha na-agwa gị ịjụ. Ọ ekwensu agwụ ahụ, ụrụ agwụ ahụ ka ezumezu agwụ ga-eji na-agba gị ụta. A na-asị gị na-akọpụrụ mmadụ na agwụ na-agba mmadụ ara. Ọ bụrụ agwụ gị na-agba gị dị ara, na ụrụ agwụ ha bịa ezipụ ụrụ agwụ a ọgba gị ụta. Ụrụ agwụ ahụ ka a ga-eji wee na-arụ gị arụrụ ala. Ụrụ agwụ a ka a ga-eji na-emebisili gị ife. Ọrụ agwụ a ya eme itinye aka na biznes ọ ya saa, ife ọbụla itinyere aka ọ ya saa. So ọ bụrụ na ị bịa kwetezie na iyi eme agwụ, ịdọtuo agwụ mana isetụghọ dat ụrụ agwụ maọbụ ekwensu agwụ, ị ka ga na-enwekwa showdown na agwụ gị. So agwụ niile nwere ụrụ agwụ maọbụ ekwensu agwụ. Any agwụ na-enwere ụrụ agwụ maọbụ ekwensu agwụ ezuru ezu. Maka ịbịa na agwụ, enwelu ugo agwụ, enwelu nkịta agwụ, enwelu ụkwụ na ije agwụ, ezumezu agwụ. Ị ga-enwe agwụ nwoke, agwụ nwaanyị, inwe ọfa agwụ, inwe aba agwụ, inwe ude na agwụ. Ha ncha niile nwechara ifefa na-alụ n'otu n'otu. Iwejezie fọda, ikwubezie okuku agwụ maọbụ ite agwụ, depending ka ndị si eme nkefa. O nwero nke ya hapụ debe ibie, o nwerekwa nke ihe debe ibie ma rapịa. Now coming to the other question, ụrụ agwụ a na-enye ya nni, ekwensu agwụ a na-enye ya nni. Anaghị egbupụrụ ya ọbara, mana o nwere ihe ọ na-eri, which mmankwụ nwe ya ebe a. Maka ndị ọ na-abụ ha ga-echa nkụzi anyị, ha eje sụgharị anya, bilivuzie na ha amụtago, ha eje mee ya the wrong way. Onye chọọ ọgwụ ya bịa n'azụ moto ka elebe ya ọgwụ. So ọ bụrụ ihe niile ka mma atụpịacha. A na-enyekwa onwere nni a na-enye agwụ. Anaghị ụrụ agwụ, anaghị egburu ụrụ agwụ anụ, anaghị egbupụrụ ya ọbara, anaghị ama ya nzu nke iji atụnya mmanya. Gekwa ntị, ekwensu agwụ maọbụ ụrụ agwụ anaghị egbupụrụ ya ọbara, anaghị esili ya nni, anaghị amanya nzu nke eji atụrụ ya mmanya. Mana o nwere ife a na-emeli ya eji wee na-efikwu ya, eji wee na-efenye ofufe nke ya, eji elekwanya in another tongue. O nwere ife a na-eji elekwa ekwensu agwụ maọbụ ụrụ agwụ, and o nwekwelu ka esi elekwu ya. Mana ọ bụrụ ihe niile a ka m ekwube na online. Okay, so I hope that this message help anyị one way or the other. Anyị nwere agwụ, n'ime that agwụ, ụrụ agwụ maọbụ ekwensu agwụ bụ one of the essential body of agwụ that you cannot do with. Ama hụ some people asị na ha jere ikwu nne ha agọọlụ ha ọjị, nye ha ọfọ sị ha je emebe agwụ, ma na ha je ikwu nne fa emelufe okuku maọbụ emelufe ite si ha je emebe agwụ, ma na eji ikwu nne fa
wetasi okposi ntụtụ agwụ niile a tinyelu fa na-aba agwụ ma ọ na-akpa agwụ si ha ji emebe agwụ. Agwụ ga-ezube imeba agwụ. In my next teaching, in my next teaching, mma ekwu maka onye si esi ọ ya enwe ike, onye mba ọ ya emewulu mmadụ agwụ. Kedu onye ndị ọ dịịlị ịlụrụ mmadụ agwụ? Maka onye ajụrụ m ajụkwuru m ajụjụ sị na onye ahụ ebe a ya sị nụ that teaching about ụrụ agwụ na asịkwu nọ ndị ikwu nne, sọsọ ndị ikwu nne na-alụrụ mmadụ agwụ. Nsị ya na ọ dị mma na mmemme teaching na online mmee ya ọ na-abalụ nyanwụ uru, ọ bakwalụ ndị ọzọ uru. Okay, so ọ bụrụ na this teaching na ịghọtala ife na ya that it's helpful, mma achọ ka ishie ya urukwuo ndị ọzọ ndị na-amarọ ntị. Ihe a m na-agwa gị is an indisputable fact. Anaghị m agwa gị ya ka mebụ na ịgwa isi gị na mụ ka ma you can go and ask otu a ka anyị si eme ebe. It's not otu a ka anyị si eme ebe anyị. This is how it is generally done. Or indisputable fact ka ọ bụ. Go and confirm anywhere. Asị ya gaziela anyị.